Hey, who would have thought na mụwa wee go bekee ya wụ Adigbo one of Africa ga-anọ ndụ dị ndụ nwee ala ike. In fact, ihe ọwụ na niile ọ nwụrụ udo everything adịrị m double n'ime afọ 2020 a. Onye ga-ekwete mana o mere eme. O mere mmeri gị nwa nọkwa n'ụlọ na-ege m ntị si gị na o mere eme. Kemgbe owu na anyị baa na January 2020 nwa onye kwete na January na this year afọ awụ 2020 ga-adị mma. Emechie Chukwu edu anyị baa February, baa March, baa May, baa November, ihe awụ December. Hell! Nwanne m nwoke nwanne m nwaanyị n'ịdị ndụ. Igbo ndị ọma fụrụ m n'anya, Igbo ndị ọma na-ege ego bekee ntị. Igbo ndị ọma wụ ha na-ego bekee ọ na-asọ ha sụsọ. Anụ Adigbo na-enye ha sọ ọnwụ. Ekele m unu. Na-asị unu ka Chukwu si mee anyị wee bata afa. Mekwe anyị wee bata this last month wụ December 2020. Ọ ga-enye anyị udo, nye anyị ọṅụ. Na-asịsị ise. Mekwe anyị aba 2021 narị isi ike. Ịghọta. Akpa akaụntụ anyị na-eme gịnị? Tum. Ihe ọbụla anyị tinyere aka ọ na-aga nke ọma. Nke a ka m gwara unu agwa. Just were nnọọ nwayọ. Kuru mmiri ṅụrụ maka na ihe niile Chukwu emetego ya ọ dịgo mma. Mana nganga Igbo na launch godu the brand new day of nganga nke ahụ nke izizi na December. And anyị na-asị gị happy new month. Kudo dịrị gị. Asị bubezila amụma. No. Ọ dị mkpa. Nwanne ebe ọbụla ị nọ mmụọ na-egbuchala ikpo tononono nwanne afọ asịkwa m afọ ọfụ mana ọnwa ọfụ ka abanye na mmụọ jos welu siren na-abata tononono nwanne ọmkpọ gị ngwa gị nke ikpeazụ cheki ya na ọkwa anyị niile bido gbaba ọsọ anụwa since January. Nwanne ị nwekwa ike na-asị na ebe ị nọ naanị ị nọ na nleka based on na ịnọgodi na nlepu na akpagada agwa gị eziokwu. Ịmana o nwere ka owu ga-esisa gị like this nwanne gị nwa na-ajụzi onwe ị na reason m ezukwala oke ka ezi ka coordination m si adị like this. Nwanne onye ọbụla o si delu gị butuo mpa mụnwa na-agwagodi gị life and direct ebukwa m onye amụma cheki ya na n'eziokwu na nje seminary school mana ọwọkụlọ based on na ọbụla my calling. Mana ọmkpọ gị ngwa gị nke bụ eziokwu nwanne ịdịgodi ndụ ọ nke anwụ bụ isi nke anwụ kacha mkpa. Chekie ya na anwụ eme pụta na amụ na isi bata 2020 ofu ihe covid onwe ndị covid jide etitọl ya ha anabazie cheke na mana ngwa jos melie covid. Ịghọta ebe na-aga na ọmkpọ gị ngwa gị na maka na onye dị ndụ bụ isi, onye dị ndụ bụ winner na onye dị ndụ bụ victor. So ndụ ịdịgodi welugodi dị happy hapụgodi ife akụ na ife enwe ọkwa mkpọ gị ngwa gị n'ụwa ihe niile anwụ ka ga-abịa ebe ndụ dị hope adịgo na nwanne a ga na-agbakwa mbọ ofu ụbọchị ọ ga-abanye. Mkpọ gị nke ikpeazụ ngwa gị based on that n'ime ihe afịa chọọ ka nna agwa based on na mụ abụọ onye afịa mbugharị n'ọbịa mbunye gị your own ibulu gbaba na cheki ya mkpọ were asị gị nnọọ nwanne ị nọ Idumota ị nọ Mandela ị nọ Ladikpo ị nọ Computer Village ebe ọbụla ị nọ wee na-agbasi mba ike nwanne kuloda na ị ga-afụ ka o si eme ọ ga-asụ gbim ọkwa efo ndị otu anyị na-achọ ego anyị eji wee neta ụmụ nwa ya based on ihe dị n'elu cheki na mpakulo na ya afụ ka o esi wee dị by that way. Ndị ife niile aka ya adaba n'anya just were ya nwa ya na-agba mbọ ị na-agbadi based on obere oge na nne before 24th na based on ihe niile adịgo set nne data ego ya adị in place ego anyị eji wee mee magic ego anyị eji wee hazie ụmụ ya one or two nne ọ aka nsị asị gị welcome nwunye ụka bụkwa afa m wee na-asị gị nnọọ na Nganga Igbo radio show. Ihe wetara ego wọọlụ December. Don't worry yourself. Be coming down like this. Maka ihe niile ga-adị mma. Ka isi eme ya ngwa onwe ihe m nụrụ. Mbanụ nke a onwe ka o si dị.
Keeki ụmụasa. Asa. Top cake ụmụasa. Nke ikpeazụ gwogwo na National cake ụmụasa. N'onwe nke m nụrụ. Si gị na onwe nke m nụrụ. Kee ka o si adị n'azụ. Gwalụm the steeti na. Okay. Amahụ m na Jos iwe mma sụchaa ọhịa kọwụ grass ka ndị bekee ga-akpọ ya na ọ na-ericha mili Ọ kpọọ gị ngwa gị. like millions upon millions of ego. Na ka ngwa gị. Biko Asa. amakwa m ka esi asụcha ọhịa. Biko ka ebe mmiri m nọ achọrọ m ịṅụ maka okwu a Ọ mgbe iji wee chọpụta nsigodu gị na Nigeria wụrụ seasonal movie award winning. ga na-ajụ m ma makwa ihe m kwuga. Nigeria qualify go for Grammy now. Grammy award ka anyị na-azụzi. Ọkwa mpọ gị ngwago. Winning is on our mind. We win. Nke a was we move. Nke a move from we move to we win. Ole ka mmadụ ga-esi pụta? No. Cheregodo. O nwere ike ọwụ na gị nwanụkwa maka ihe anyị na-ekwu. This ihe anyị nọgoro n'ọkụ na-asụ pụtụpụtụ ọ dị uzi na nke a wụ na ndị ministry. Oh, the thing is heavy. Nwiyo, o nwere ike ị ga-esi kwue ya ọma ndị heavy. So help us. Ka anyị nụgodo ya n'ọnụ gị. Asa based on na m gwa gị na mbido mụ abụ onye izi gwa gị sị gị na Nigeria n'ụlọ onwe ya Tony nọ n'iyon. Mana o nwere ekwule ya Tony nọ n'iyon mana people aghọtara mgbe anwụ. Mana nke ikpeazụ ha na-azị eme Tony nọ n'iyon. Ihe ọ na-emezi na bụ display. You dey play, you dey show. Ọkwa mkpọ gị ọ ebe ịgbalụ tiketi nke gị na amaba na sinima ị na-ekiriri Nigeria full HD. Ọ mkpọ gị ngwago. Ịma na last week anyị just na-ebe tọlịkwa na-ehe elo based on Minister Petroleum ọga m Gaiman mkpa mgbe o kwuru na ọ ya na import fuel from Niger based on ha bụ ụmụnna anyị ka anyị tinyelu ha alụ na justify kwa wọtago na mụa gbuchali ozugbo achetara m na m gwara ya papa mpa na m na-ekwunyeli wọtago na mana m pụtazi n'ime this weekend gara aga na fụzie minista na-afụ maka youth and sports Sunday Dare mana onye nke a jos na-enezie ka ezi ka nwunye o si gwuchalụ Tibipre Silva na-afụ maka petroleum na nnidi ka o gwuchakwuolu m ghọtago na mgbe pụtazie na-asị ya ọga ngwa mee sọntịn ka m gwuchalụ gị ngwa chekizie ihe o mee na ọkwefe ụmụ minista ndị a gị na-alụga asa Gaiman wee pụtazie nke ikpeazụ a wee gbapezie fim wee sizie na nke eme nwezi part 2 and 3 n'ọsọ na part 1 ka ọ ga-anọ wee gwu menụ na-ajụ ka efe this man na-achị art Gaiman pụta based on budget defense for the ministry mpacheki ya na ọ gaghị wee sizie na ego eji 81 million naira ọkwa mkpọ gị ngwago Chineke na ego eji 81 million naira wee sụọ afịa dị na Abuja National Stadium. Asa cheki ibunye mma just nye m so one plot asa cool down ịma na onwe ya na-akpọ geometric project bekee Igbo na-confuse me. Amazi m na progression ka progression. Mana mma na enwe something like geometric arithmetic. Whatever now. Ịbịa na geometric arithmetic a na-agwa gị na ka anyị cheke na n'ihe Olympic standard stadium bụ 100 meters. I will clear it. Whatever na-aga na 100 meters a na so ọ pụtazi na 1 meter. Na 1 meter pụta 1 million naira for clearance. Nigeria, obodo my Jemonu. Don't worry yourself. Minister, nyem the knife. Asana ka ngwagi. Ogene. Just mu minister, gina the minister, gonge with the minister. Na ịma na enwe ihe a na-akpọ otego ekwube maka mmadụ ịdị patriotic to the fatherland.
si gị na mgbe patriotic anọ m emekwa ya for free. Wepụtago onwe m na amobilize go my men ụmụ iyo ibe m ghọtago na sọsị ya na-agwa minista bụ sọsị ya n'idebe bụ ọ kee ya ụzọ ịtọ maka asị nọ enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe a nye ndị ebe dọsọ ọ kee ya ụzọ ịtọ obunye anyị ofu ụzọ ka anyị tinyezie ilu na cheke na ọkwa anyị nwa bụ ndị ime ọfịa ejiri ghọtago na anyị tinye ilu n'ime ọfịa eme clearing and forwarding. Minista enyela onwe gị nsogbu just nye m ụsọ mma ahụ knife asị m cutlass na-asị akwụnago ụgwọ knife no people like you na-emebi people like you na-emebi economy Nigeria. Abịaghị m Lagos ịgo the bridges. Ị na-achọ imekịta bụ economic sabotage. No, anọ m na Lagos to count the bridges. Anọ m ebe a to make the money. So ihe m na-ekwu minista bunye m knife leave the cutlass 2 minutes Orika before you say Jack Robinson ebe niile agụgo ga-etinye dị milimili ịma ka esi alụ na ya mana Nigeria dị funny. Ọ mgbe iji chọpụta gịnị dị so obodo a ka monkey ya ebu ego so obodo a ka a ga-ebute ihe from another country nye gị justification ihe eji mee ya eto ahụ so obodo a ka a ga-eji 81 million naira osikwa m n'ọnụ pụta mana ka hapụgodo nke ahụ Chukwu nna ga na-enyere anyị aka ọkwa ya ọpụta ka esi ekpe ekpele ahụ o nwee nke mere nke jọrọ njọ ha ka wutere m nke awọ fim ka anyị so na fim o so na fim somehow mana o kwesị ka Naijiria anyị nọ n'ime ya ka anyị na-echeta na ndụ mmadụ dị mkpa ka otu ndụ gị si asọ gị ka nke onye ọzọ si asọ ya mana apụta and onwe ndị na-alụ ọlụ different ọlụ asị na ka esi ekwu this thing division of labor ya gị nwa na-alụ engineering ọ wụgo your profession ịma mpụta lụọ ọlụ baba enwere ike lụọ ọlụ fisherman enwere ike lụọ ọlụ farmer ndị na-akọ rice nwiyo ka m nụrụ na a gara 40 something of them buchie ha ncha ọgịnede asa nke ikwu na ọ metụtara m n'ime ime n'obi chai based on na ọbara ka akwafuru ya ya na Zambari na Borno State over the weekend ebe ndị na-akọ rice nọ ndị nọkwa na ebe ha na-agba mbọ iji wee fụ na agụụ emela strong thing na Nigeria based on state dịkwa ka anyị na-atachi ọsa na-agba mbọ ịkọpụta ife anyị na-eri n'all of a sudden men a na-akpọ Boko Haram tinyelu ha alụ nke ikpeazụ betọlie onye ọbụla gbuo instantly 43 of them ozugbo cheki ọkwa ụmụnne mmadụ na ndị mama na papa mmadụ nna mmadụ nwanne mmadụ ọnkụ mmadụ nke kazi wee gbanwa m obi anya mmiri wee dapụ m n'anya based on say na ọ bụrụ sọsọ na egburu ndị a ka ihe esi gbusie mmadụ Chukwu kere igbuo ya nọdụkwa n'elu ya ibepụkwu ya isi nke ahụ bụ nke ka wee gbawa obi. Achọrọ m ka anyị gaa into too much details mana ihe m chọrọ ikwu ugbo na ọ ga-adị mma mmadụ chọọ ime onye ọzọ ihe ọjọọ ka ọ na-echeta na ka ndụ ya si atọ ya ụtọ otu ahụkwa ka nke onye ahụ si atọ ya and ihe ọbụla i mere mmadụ taa chee na imego ya riri ya chere nemesis onwe ha kpọga nemesis nkama ka udo na-adịrị anyị n'ime Naijiria ọgwụgo n'onu anyị ka anyị si nwee ya n'ime ka ewe si ka anyị gaa ṅụrụ mmiri anyị chezie azụ nwanne m nwoke nwanne m nwaanyị anyị akpawazi ihe dịrị anyị taa chetakwa na nsị ege na ọnwa a ga-awụ ọnwa ọma akwenụrụ ya ama na udochiga ihe awụ nke ikpochimazụ ọnwa ikpochimazụ n'afọ 2020 and taa nke awụ nke izizi anyị na-eme na this very last month wụ December 2020 wee nke a na-asị gị maka ndị Igbo si alụnụ ịmaka anyị si alụnụ December
ọnwa Disemba na Disemba ọnwa cupcake ụmụasa jiri ụmụasa ọnwa Disemba na ọnwa ego bekee ji enweta ego ọnwa Disemba na orugonu ndị na-ebu asa na-ebu asa ndị na-eri ego na-eri ego ndị na-enweta ego na-enweta ego ọnwa eji atụ pam gị na-eweta pam pam nwoke pam ndị ndụ apam amalụgo ihe you are on your own, you're turning on your own. Turning on you. ụmụ ihe aghọtago steeti wee biko cupcake ụmụasa ma jụọ gị keki isi kwado Disemba maka ịma na Disemba niile afa niile ewu ọ na-awụcha special month for ụmụ Igbo ewata ọnwa ndị Igbo ji eme ihe ma ajụkwa m onuche nke m ọwụ na m dị wrong gị nwa ga-abata n'ime anyị na-eme ga-agwa m mana ama m na adị m right ime ị na-ekwu ihe ịma na ịdị right gaa na-ekwu ya with budinez igo gị na-egru oyi shoulder pad ga na-eme times 2 times 4 maka east wee be m na gị si ala Igbo wee be m na gị si and December na-awụrụ anyị special month mana ihe anyị ji bịa taa wụ ajụjụ ihe anyị na-ajụ gị ewu anyị ma na Disemba awụ nwa ọtụtụ ụmụ Igbo ji anụ di anụkwa nwunye Disemba awụ nwa ha na-alụ ụlọ Disemba onye ọbụla akwadawo amalụ ụlọ ka mma nke ama ọma nkwe mmete na gị nwa na-ege m ntị ugbu a ama n'ụlọ ọwa ihe wu mos na anyị ga-emeriri ya na anyị ga-anarịrị East ka ihe o ji dota ọ na anyị nwee ike ị na ebe anyị nọ ka Lagos a wee gbaa Krismas ma ihe ndị ọzọ niile so na ọnwa Disemba ha jiri bịa na nzukọ nke taa si ka anyị sampụla ya opinion ma ọwụ ndị bekee ka anyị maa ebumnuche gị ma ọwụ ihe ga-ekwe omume ma ọwụ ọnka ọka anyị na-agbata na onwe onye anyị na-eche Chukwu ga-eme ebere ọ batakwa ebe a ka anyị na-akpọ ihe a achọọ m ịkpọ aha ya tupu o ruo ebe a mana ọwụ na ọ bata ị ga-anụ aha ya ma ọ batakwanụ gị nwa abatago live and direct ịbatago so mgbe ịbata we are complete kwe mana ọ maka gị ga Igbo ji na ebe a 08182426591 akara ekwentị anyị ị ga-eji bata n'ihe anyị na-eme cupcake ụmụasa ajụjụ ka m jụrụ ịjụ gị ajụgo m gị already from ihe m kwuru ugbu a so inwe ọsịsa ya ga-asa amịa ma inwekwa ọsịsa ya ga-eme ka ị na-adị eme nganụ nwanne based on ihe anyị bụkwa nke ikpeazụ wee bata popular demand oyi ime afịa chọrọ ka anyị na-enwe ihe na ya da anọ out of stock steady na nganga mgbe ọbụla ị chọrọ ngwa afịa ya ọ na-adị steady just ebe ipikiri your own ekwuọ m ụgwọ ego edeliver alụ gị aghọtago na based on na-ekele ọlụ eke mụ na ego na-eme deliver ghọta ebe si abịa ego based on that nke anyị bụ wee wuchizie n'efia ikpeazụ bụ when the reason go January to December na olulala December si ihe ya na-anụzi bụ ya anakwa ụlọ ya analụkwa ụlọ ya anakwa ụlọ ka ụbọchị ị na-ana or 24th or 25th or 26th mụa wee bịa nyoo ya based on one nsi enyi bayasi de wee sị ka anyị jugodi na-efi a nne chike ya iwu bụ na ya analụ ụlọ n'oge December n'oge Christmas ka ihe ndị Igbo especially ndị Igbo ọtụtụ mba ndị ọzọ kwa tribe ndị ọzọ na-anakwa mana ọ na-adị ka ya sị nọ ndị Igbo na-aka eme ihe a na-akpọ mass return olulu kịta 26-25 everywhere na-ekpo efu Bini Ore expressway oju moto niile all road leads to Anambra Ebonyi Enugu Imo Abia onye ọbụla na-agbada Delta ma ndị ọzọ ebe si abịa na so wee na-ajụ na-efi a iwu bụ na ya na village we celebrate Christmas but based on na asa ajugokwa m ya as clear state kwuo n'osi wee jụ m ya asa just ka m bupute my thinking faculty wee zaa gị dị my problem bụ na ọ na-abụ mbunye ya uche bupute ya from the kumkum way based on na mmụọ na-agba 120 km/h
onye mere na ịghọtago na ọ na-afịa gị alụ beston ịghọta ebe mmụọ si alịpụta na ị na-alịpụta iwo snail agwọ kuloda mana ihe njom na beston na iwu bụ na aya ana asaka nsa gị ya direct na chere maka na chọrọ ịsa m ya direct ka m tigodo praise the Lord. This is the first time in the history of Nganga Igbo radio show that you direct answer. Oh. Did you go sure? How are you sure? I am flying. Gakulo that can put again based on that. As I am the simple answer. Kebe izuoku for me. I'm akwa maka ndozo. Nwanne ebe ọ na ụmụ asa ya achịkọ ọnụ ka mmụọ na-anọ this year na December this year. Ọ bụ na village ka ha ya anọ chịkọọlụ m ọnụ. Hey, na-enu m na mkpọnye ozugbo. Ọ bụrụ na Lagos ebe a ka ụmụ asọ ya anọ ịghọtago na ya achịkọ ọnụ potoli ụwa by parapara mkpọ gị ngwa gị na anyị anọdụ hie titọl ya ọkwa ihe eme m ji 5G na-enyo gị 5G ịchọ ijiri ma 6G ofu ihe aka anyị 6G apụtabe 5G ka anyị na ichekigo ihe mee anọdụ na ọbara nwoke nọkata ọkwụsị pọmpụ ọ mkpọ gị ngwa gị na mgbe ọbụla ịkwụsị ichenji mmanụ moto go na ọbara akwụsị pọmpụ na onwe na nọ na enidi m ka ọbara m na-apọmpụ ewerego m praise the Lord hallelujah ntiri na mbụ I've taken it back onye ka m ji gwa gị n'izu ewerego m ya back maka speed. ya ka m na-ekwu ewerego m ya back so onweghịzi ihe dị ka praise the Lord first time ị na-asa m ajụjụ m jụrụ gị straight forward hello Ehihie ọma to you, my dear brother. Anọkwa m ya o. Hey, nna ịgbaka ịgba. Ebe nwa amụrụ bụ egbe. Ayi, na-enu m na ọkwa Nokia batrị ka mma bụzi nke ikpeazụ. Abụcha bụ ọta ebe. Hey, anụ nga mpi. Ozo ebu n'isi amụ na-eke eke. Hey, utu nkeni onye nna ịkaligo egwu mpa ịkaligo ịgbaka ịgba gbagbam. Na nkwenye na-arụba mgbe ị nọ mma onye nna ka ewe na afọ anyị na-ebe isi agba ka mma ka o si adị na abụ m prodigal son na abaghị m uru na esi m ekwute meta na-akpọ gị isi ebe akpa ya okwute meta oyimbo ekwute meta oyimbo oke ka ị ka daa wee na anwụ a na-achakwa ya n'efifie na ọ bụkwa obere ife n'ọdịdị ka mmiri zoweze biko and onye ngwa n'ogodi nọma isi gbaligodi gị nọma tinyekwuzi anwụ a na-acha na ọ mgbalikozi pieces nwanne ekofe mpagwa tinyela anyị ọnụ n'okwu based on ihe anyị na-akpa n'efifie biko isi bụ na o nwere ka ọ dị mmadụ nọgide from January to December mmadụ kwesịrị ịlarụgo ije mara ka ala nna ya dị takwa aka akụkọ n'elu my brother o nwere ndị ahapụ na ya dị na nye anya afọ oge kịta bụ na village by 24th bọchọ na elekwacha ọnọdụ 24th ka iji aba edishie ọ bụghị ọnwụ mmadụ Chukwu ga-eme ebere nyekwa gị ego iji ya na o anyị gbalatakwado awa anyị alụọ mpa biko o nwere ihe ntị ka na nzie gị o ịfụda minista ka gịnị ka a na-akpọ ya biko isi a na-esi m Abakaliki akọrọ m ọrụ right wee biko o nwere ọhịa nna akwụkwọ ọbụgodi ivu forest na ngwa ya ọmabadi ya mụa na-atọ ahịa ọbụla biko ya wọdị aka ebe wọwọlọ na eme ka m melu esi a na onye na-ana iyi si na ọ chọrọ iso dị ya ife ọkwesị na afọ ebe onye na-ana iyi prodigal son prodigal son nwa na-ana iyi na ka nwa na-ala akụ nna ya n'iyi ke nke ala n'iyi na afọ na mụ ji meelu dị gaiman luo na mbe ya mee si ya na nwa na-ana iyi si na ọ ya asụ dị ya ife ngwa nọdụ mma onye nna nọdụ mma ezigbo mmadụ nọdụ mma o prodigal son ọkwado afọ na-eko ya asa speechless mana asị mana based on onye gaiman asị tinye alụ nke ikpeazụ a nwanne o bupụtakwa thinking chekie ya na from January to December ka anyị na onye akpa hello hi nna
na onwekwa ife ọzọ m na-alụ n'elu ụwa na ọkwa jos ji ka a na-ahụ ụlụ m na mmanụ eyepụgo na na onions eji wee liziji ọ dịzi udo bee n'ego oyibo na ego nọkwa hie na observe ga na otego I bago Dennis na m na anyị ya. n'elu na afụgo m your excitement Ijikwa somehow. cheke ya mkpọ ya Please, aṅala ya ntị o. ee nna ka ije mpa ọkwa ya alaba ọkwa ọgasị alaba akpa anyị Chidera. Ọgadera. Oh, Chidera. Nke a nwoke izizi gị bata n'ihe anyị Chidera na-abata steeti. No, Chibike ka m na-anụ n'ihe. Chidera na-abata steeti. Ka ụbọchị ndị Alaba na-eme end of the year party ka ntinye elu n'alụ. Amakwa m. Ebe 28. Onwe dị mma ya jos na-eme observe. Ụbọchị ọbụla m kpọrọ olili ntinye elu n'ilu dị ya. Ọkwa ịnụgo ihe anyị na-akpa n'efi a. Uche m dị ya na. Ngwa tinyelu anyị ọnụ na the matter. Ịma na some people their family their mother papa ha ka village anyị mara dị village right. Ama make of man na Lagos enwe food Lagos is na. Ezo. Ma ene ji. But me kwatra Okay, ngwa eme travel Alaba otu. Don't worry, eme na mma ama ihe dobe ego. Mma ma onwe something dobe ego otu na Lagos ọbụla ana. Onwe ihe dobe ego na Lagos ọbụla ana. Gbaka ịgba nwanne just banye ebe ọbụla a na-ele nri na Alaba na just sị ha na iyo akwụgo ụgwọ ha enye gị nri o. Nọdụ mma onye nna. Gagi Igbo radio show na Hot 93.3 FM. Nwanne ifugo ka anyị si eme ihe na ihe echezi ka aka ọlụ gị na museum. Nke ikpeazụ na nke tata anyị ka nọkwa here based on na anyị si eme every Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. na Nganga Igbo radio show. Chetakwazie na ọ bụrụ na ị na-akpọ nọmba anyị n'ime nweta nwaanyị nọmba ị ga-ejikwa wee nweta anyị bụ 08182426591 ka m kpọkwa ya ọzọ 08182426591. Ị ga-ezite nwa ozi text message ma ọ bụ zitere anyị WhatsApp na 07080051850 bụ WhatsApp ma ọ bụ zitere anyị ozi SMS. Obere oge na anyị ga-etinye alụ ka anyị gụbazie messages ndị mmadụ zitere ka anyị bulugodo okwu nke a. Okay. Hello. Onye nna ịgba ewe na onye nkụ n'elu ụwa n'enu m na akwa ndị aja ọsụ dobe m hie na-asị m na-ekwu yeli nna cheki ihe na ihe na-ekwugheri ihe na-ekwu eziokwu mpacha ike ya na akwa ọlụ bụ ọlụ anyị ego bụ ego ọga. One and only after me is the man. Wait, the dry. Ha chogawo. Ya chogawo anointing oil. Osina na m na-eri ego m na ihe chogawo anointing oil I ga-eji make our way this smooth. Na pam oil pam. Biko. Ị ga-ahụ anointing oil. Ise. Ọrụ enwe pịnapịna na-aga ihe m na ebu m ọnụ. Na negodi ka isi awụzi m naanị na echekwa nche nọ ebe m na ka esi mgbagotebe aja ma ọ bụ mgbagotebe ikoyi na ọfọ yu nke awụzi competition ịma ihe ga-eme onye ọbụla nwee pinọpinọ na ime unu na mbụ nyezie onye ọbụla ọ gị nwanwe ga-enye ya ọwụ ya nwanwe ya enye gị ọya jiri ọya wọga ndị pinọpinọ kwa ya ngwanụ ka onye zie gị na agba m aka kịta onwere nke onwere onye ejidenwu kịta. Okay, ị ga-enweta ịgbabekwa anya aha gị ọkwa ịma ọnwa aba m na-akpọ from Igondo. Ezigbote nwa aba nke na-representi Nganga Igbo na Igondo. Nwa aba ya na n'ọnọdụ this season ọkwa ya na menta ga-ala obodo shike na mba ọtalụ na ọmakwado ihe a na-agwa ọmala ego one fuelu nọ na gịnị ego na-ewe moto na akpọrọ gị aga atọ kapịnta isi n'obodo nna ihe m ji ama ọkwanụ mma na-weta eweta ego dị fuel onye ka m na-agwa na ya ọghọtalụ mpa just check ihe okwu kịta ọwa ọnụ mma na-eweta ego ya
ọ na-adịkwa mma ịlara ụlọ gaa mara ihe ebiri gị na-eme mana akwa ndị ahụ hapụrụ ịhụkwa ha ya. Mana ọwụ iwu otu ọ dị n'afọ a mụ alarụla ụlọ 2 times. Nkwa ndị m. Mgbe ịzaga afa wela. Pleasant twice. Azago m afa ibi na alago m na mba m nta. Afọ ọzọ a ga-ala. Ndụ dịla ala ndụ bụ isi ya ga na-anakwa steeti. Otu ọ dị ndụ bụ isi. Ada Igbo. Nna nakwa na ịlara ụlọ ahụ m sị ọ dị ka na-alara ụlọ. Uche gị dị ya mana ịwa ala otu nwunye na-alara ụlọ. Ị na-agba speed nsị gị na ebe niile dịrị na m na-acha anointing oil ị ga-esi ndịrị m anointing oil before you say Jack Robinson elugo m ụlọ. Mba ị ga-esi ndị nwe ya ọ na-enye aka gị wejego n'ụlọ twice mụ ejebeghị sendiele m anointing oil ka mma mmeje. 08182426591 08182426591 nga gị radio show na Hot 93.3 FM ka anyị na-akpata awụ na anyị na-ajụ gị ọrụ iwu na mmadụ ga-ahapụ obodo ebe ọ nọ lawa ụlọ na Disemba. Onwe ezi anyị nwere ka anyị kụpụtagodo ezi anyị nwere. Okay, ngwanụ ka anyị bụrụ okwu a. Ihe ọma. Udu akọ mmiri onye nna. One and only nwoke ọma. Anọ m ekene gị. Daalụ. Clinton na-ekwu. Clinton. Ka onye ex-president ndị US. Onye efu na-abụ scratch and win ụmụ nwa. Bọsọ ụmụ nwa luo na scratch ya win. Nke a loto. Biko ka m bịa scratch ye ka scratch ye mma me win ite. Ozugbo win and joy. Onye go pass away. Kebi sa akpọ Clinton. Otu na ebe na-akpọ na. Egbeja. Ebe a ka palliative ụmụasa nọ. I tell you, palliative ka nkụ dị na. Just itinyere ala efu onwe gate na-acha green na itinye n'ilu street a n'ime ebe a ka dị palliative. Dakwa mkpọ gị ngwa. Ọ mana ya haba. But no depend kwa ụdị palliative nke ọ based on anyị nwa na-achọkwa ụmụ ya agasị. Ghọtago? Kele. Kele nwoke ọma o. Pounds and dollars. Tinyekwa ya. Ọ na-akpọzi pounds and dollars. Nenu. Mana asa ya check akpọ gị pounds and dollars with economic condition Nigeria. Ụmụ ihe dollar na-exchange. Ma Clinton ọ chọrọ inye m anointing oil. Ya na-agwa gị n'ime ekigi na ọ kpọọ gị ngwa ya. Clinton, my account is looking at you. Mma no this season. Gị nwakwa ya na. Na ka ibozie nwa mmadụ family problem. We will enter the plane together. Clinton, ọ na-achọ ibunyezi gị family problem. We enter the plane. We fly together. Akwa ya na. Ifukono pain. Mba Clinton, as aha ga o make senses and you are speaking your name. Akwa ya la Agmala. Mana ọwụ iwu? Ọwụ iwu mana ọ na-enye obiọma. Ịma ọ na-awụ mmadụ n'ala Disemba akọta ha narị na gara gị. Happiness. That kind of joy. Ọ dụrụ n'obodo a. Ịbanye n'ịbanye gara gị ma na ịbatago by your side. Obi elu obi ala. From Ịnabagodo Ọnịcha Bridge. Ị gafere ala ọpụ ozugbo ibido n'ụba ọ na-alịgharị gị n'isi ị na-achọ nke anyụrụ anyụ na-ebi afọ ebe a. Kelee nwoke ọma n'ọdụ mma o ka m mechie gaa weta my ticket ka anyị gaa fly ya the plane. All right. Enna. Biko unu kelele m chifọ ọnọdụ Igbo. Another only Chifọ ọnọdụ Ugo mgbe anyị ga-ehe ele ya anyị ga-ebe Chifọ ọnọdụ Ugo anyị ekele gị ngwanụ. Onye itinye chief n'afịa na mma na something ya apụta ma mụnwa tichakwala ya mkpu. Chifọ ọnọdụ Ugo anyị na-ekwunyelu gị. We greet you.
ka m were ohere a wee chetakwuru unu si na na nganga Igbo Radio Show na-enye unu ohere iwe na-ewepụta ihe ọbụla unu chọrọ, ihe ọbụla ọ dị unu n'obi unu chọrọ ka anyị na-akpa maka ya. Chetakwa na anyị gwara gị yikwukwa nke ọzọ n'ime ya, ma chetakwa na anyị gwara gị na ihe ọbụla anyị mega na nganga Igbo bụ ihe gbasa gị. So onwe ihe ọbụla ị chọrọ ka anyị kpaa maka ya na-emetụ gị n'ebe ọbụla ị nọ na mpaghara Lagos, tinye na WhatsApp nọmba anyị nwere ga-akpọ dị nọmba, wepụta ihe ọbụla ọ gbasa gị chọrọ ka anyị kpaa maka ya, ka anyị wepụta ya ebe a maka ọ gbasa gị, anyị akpazie maka ya nke dị ka ibe ya. Nke dị ka ibe ya based on onwekwa ka onye nke gị si eme birthday ya na ịchọkwa ka anyị tilie mkpu, zitela anyị ozi text message maọbụ WhatsApp, sọsọ na text message ma WhatsApp ịgwa ya afịa anyị ekwuchala ya, ghọtago na solukwa celebrate eli ọ bụ na nwekwa ebe anyị akpọ olile anyị solukwa bịa leader economy, ghọtago ọya anyị nọ here. Based on that kwa ka anyị ji asị gị na nganga Igbo bụ nke mụ na gị, anyị adịrị bụọ n'ebe a nụwa sọsọ nke mụ na gị ka ọ nọmba ịkpọbekwa dị nọmba nweyo nwanne asa based on na onwe intel na-enye m na odogwu nọ n'ọgbọ. Agwara m unu si na enwe onye anyị chega ọ batago, mmụọ a na-ene anya abatago, ka anyị mepeziere ya ụzọ ka o wee bata n'obodo. Mana tupu ọ bata ka anyị ṅụrụgodo mmiri a, ka anyị na-aṅụrụ mmiri a anyị wee ike mepe nwa ka ihe akpọga ya mepe ụzọ ka o wee bata ka anyị na ya wee kpa. Biko chebiri na anyị na-abịa. N'odogwu anyị na-ekwu maka ya na ọwụchigo the number 1 Igbo man na Lagos State. Life and direct. Na ọ bụrụ ndị sụrụ oyibo asị na he did not fall short of expectation. Oyibo ọzọ adapụta nke o mere ọfụma ifugodo nwoke fe. Ịma na nwoke na-ekwu okwu ya na nwoke bụ olive oil na nwoke bugodo anointing service. Ọ bụ na ọ gaghị ya n'ebe a na-abụ church service, ihe ọ bugodo bụ anointing service. First service. Bọbụla first service. First service bụ mgbe ndị mmadụ ka ji alala ụla na based on ndị emetere n'ụlọ ahụ na-apụta ihe niile dị ya n'isi adị flash. After the first service, second service, ọ na first service ka ụmụazị ama mma na-anọ n'ilu oche. Ịghọta? First service ka ọ ga-ahụ. Ndị anyị welcome. Onye anyị na-anọ kịta anụwa bụ Chief Solomon Ogbonna Eugene, the chairman Ọhaneze ndị Igbo na Lagos State. The president ofu ya ka ọ ka bụ ka ọga ndị ọga based on ihe niile gburugburu. Gburugburu wa furu nganga Igbo. Mpa ya welcome na nganga Igbo radio show na Hot 93.3 FM. Kene na Ọhaneze na-ege ntị. Ekenekwe m unu ndị Igbo. Ka onye chiri ya zere o. Ona ka ọ dị wee inugoni ya na based on onosi wee kene ndị mmadụ. Mpọnwego ihe anyị na-akpagasị ndị mmadụ etinyebe gị ọnụ maka ị na-anya tata bụ the first day na December. Ị na-ebe niile na ọ na-esi imego ụgụrụ a na-esi ụmụazị a na-eti ma ọ ma ike ụbọchị ya egola anyị shu dadị ike ụbọchị ya egotela anyị akwa obere oge na-enụba Feliz Navidad. Ọ ya echeta mgbe ọ dị obere mgbe nne ya na-aga egoro ya ụmụ akwa na ihe ụkwụ. Nna agba first wọtago na asa. Inwe ike inye anyị experience nke ahụ that first one. Oge ahụ ọkịta ka ha bịa asụrọzi oyibo. Oge ha anaghị n'oyibo onwe ha na-akpọ kwarakobe. Ya ka a na-akpọzi kịta already made. And also ndị ma akwụkwọ ka a na-egotelu ya. Kwarakobe. Ndị otu anyị ma akwụkwọ den. Ndị otu gị? Ọsị na ndị otu ha? Ịma my position den na school. Odo na mgbanwe den ebe anyị gụrụ akwụkwọ. Mgbe ụfọdụ ọ na-abịa agụkata akwụsị ego. Na sabara at the end of the day enyekwa anyị result. Nwa na-achịta aja na ọ gị ngwa gị. Mgbe a state dị miss anyị pụta na based on na ọma na onye mkpọfe. Mma m na-akpọfe mụ abụla onye mkpọfe kwa mpa anyị bụrụzie mkpọfe master. Based on that ọ bịa na early November na-anụ wolugodo anyị zameshọrọ ụkwụ gị gwa gị na ọ ga-egote elu gị shoe. Nne shoe a nwere ike ọ bụrụ March next year ka anyị egote elu gị. Ịgwakwu ya okwu dị shoe ma ọ ma ike ezi shoe Christmas ọ gwa gị na sepa uche gị ga-adịkwa ya ntị na egotere dị shoe nwa. Steady na so mpa na back to ya anyị na-ekwu na ya akpago na ya anyị na-akpa na abụ ndị mmadụ ịnalụ ụlọ n'oge Christmas. Ụfọdụ ekwugo na ọ bụrụ iwu, ụfọdụ kwuo na ọ bụrụ iwu mana ọ dị nnukwu mkpa na onye nọgide from January to December na mba onye ọzọ na ọ kwesịrị ịnalụ ụlọ. Ụfọdụ ekwukwa n'ala bụ otu n'ebe ọbụla ị nọ gbaa Christmas n'ofu ya ka ọ ka bụ so I wee sie na as elder ịbụ na as onye okenye ka ị gwagodo anyị ka ihe bụ uche ka ihe ngwa afọ na ịnalụ ụlọ n'oge Christmas.
nye anaghị anụ ụlọ na Krismas agaghị eme ọfụma maka na oge ahụ ka ụmụ nwaanyị na-achị ọdị na asọkwa ifu gị a ụmụ Igbo kwuo na afụgo ka ndị a si lee eme ele ebe a dịka elego mgbe nara chenji asa cheke asa mgbe m mee my ambassadorial address na mbido nganga taa o nwere izipụta m nọ na asị gị na Disemba n'ebe ọ bụla mma anọgba Krismas bụ ebe ụmụ nwa nọkọrọ ọnụ ka m nwee ike ịchịkọ ebe m nọ na-eche na mpa ya ebute uche dị iche wee bata makwa m na ụmụ nwoke nwe ofu ihe ma ndị okenye ma ndị pere mpe ofu ihe ka ọ bụrụ sọsọ na ọ na-ekwunyelu m inene anya n'ilu mpa na ine anya n'ilu m ifu na enwere resemblance cheke enyi ya na emezie na nnarụzi ụlọ na Disemba mkpọ my niece my woman na nsị mma afụgo m ebe my real father ifugo your real father yes onye gị na-alụga the same afụgo m my real father ekwetara m na nke ahụ so mpa na based on that ikwugo na ihe dịka ihe eji anakwalụ Krismas especially maka ụmụ nwoke ndị anụbeghị nwaanyị bụ ka ha nwee ike ịnalụ ụlọ wee fụkwazie nwaanyị ha ya achọkwazie ka anyị malụ kedụkwazi ihe ndị ọzọ dị iche iche maka ndị nke nugolo anụ kedụkwazi ihe ha nwere ike iji maka ya wee nalụ ụlọ onye nọ afọ 12 na obodo ndị ọzọ ọ na-ahụ ọ bụ na ọ bụrụ ihe dị n'obodo ahụ jiri echi ya ịma na o nwere ihe ji ya na ikwu nne ya maka na ebe ihe egosi na ị na-eme ọfụma mgbe narịta n'ụlọ maka mmọnwụ dị iche iche anaghị agba n'obodo ị nọ na ya anọkwanụ mmọnwụ ahụ ma omenala ndị Igbo kwụsịrị ebe isi wee pụta onye ọbụla nọ n'afọ 12 anarụghị ụlọ ịma na iji o jiri aka adịghị mma ya na chi ya aka na-ekwu ihe ụfọdụ nọ n'ime ya mana ọ ya mere m ji wee kpọọ ndị bụ ndị anyị na-akpọ ndị na-arụ ọrụ moto ndị nwecha moto onye dịka Chidi anya egwu Chisco kpọchaa ha ncha niile kpọọ ha sị ha ihe mekwara ndị be anyị anaghị anụ ụlọ bụ ụfọdụ na-agba ego moto ọ bụrụ na a na-agba ego moto example a na-agba ya 30,000 naira oruzie Krismas unu etinye ya 60,000 naira unu na-emegide ndị kọstọma unu ka unu na-emegide kọstọma den unu nwa ndị kesị unu bi n'Ikoyi biri na Victoria na ebiri n'ebe kacha ọnụ ihe unu na-agba bụ plane ọ bụzi ndị bụ kọstọma gị oge ihe na-esi ka ị na-emegide oge ihe dị na nwuru so na ha ga-ebunye anyị moto asị onye isi ndị ọha na-esi ka anyị wee bunye ndị na-enweghị ike ịkwụ ụgwọ moto nwa na-aba plane achefughị m oge m bara moto mana anyị na-ediri ndị nke na-arụrụ anyị ọrụ na-enweghị ike ịbanwe plane ahụ ka ha baa na moto moto ka ha ji bịa oge plane ha bakwa na plane so ha ekwe m nkwa na Ekeresimesi nke a na-abịa ka abanyere ọnwa ya taa ha ga-ebunye anyị moto na ha ga-egbuda ọnụ moto asa na akwụkwọ n'aka ebe a Igbo kwu na anụgo ya asa na akwụkwọ aka ebe a kwụọ n'aka na cheki enyi ya na asị na eke na onye gburu ewu onwe ike gbuo efi ọzọ ihe nna ya ụmụ Igbo bụ onye si na ya ejiri ego ya ji ana ma ọ na ego moto erika ya chọrọ ndị ọha na eze bịa ka anyị jụọ ya ebe obi mara moto edowere na saịdị ebe obi ka sị ya ji ebanye nke mkpọchi nna anyị jiri ya ebe ahụ Igbo na-anụghị ya ebe unu na-anụ ya ka ebe isi nụ ya onye jụọ gị ga-agwa ya nọ Nganga Igbo redio show n'ebe na Hot 93.3 FM ọkwa anyị gwara unu agwa sị na nke taa na anyị ga-enwe extension si ka anyị gaa maka o nwee ihe anyị chọrọ ịkwụ ụgwọ ka anyị kwụgoro ụgwọ dịrị anyị chi ezi azụ eje n'ebe ọbụla ịnụgo ya ma ị nweghị ego ụgbọ eji anụ ụlọ don't worry yourself ihe niile adịgo alright anyị na-abịa nwanne agwa gị ya na mbido cheki na ọ mkpọ gị mbunye gị steeti nwanne cheki godi ya na bezdo na ụna isi emebi ya n'izizi mgbe na-agwazi gị na nke ikpeazụ a na ya abanyego onto another nkwado 5G ka anyị nọ na nwanne itinye isi bezdo na ojuro gị nwanne ole puo gị na akwa mkpọ gị ngwago based on that
echezona nga Igbo radio show na-abịalụ gị na Hot 93.3 FM kwa Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. nwanne anyị na-ekwechiri ihe ozugbo na-ebunye gị uche onwe ihe ọzọ anyị lụga anyị bunye gị steeti nothing is gị wee bunyekwa anyị steeti exactly. Na nke tata anyị gwa gị na anyị nwere nnukwu onye ọbịa pụrụ iche nọmba 1 onye Igbo na Lagos steeti, Chief Solomon Ogbonna Eugene, the president ọhaneze ndị Igbo Lagos steeti. Anyị na ya nọ n'ụbọchị tata tupu anyị wee jee gụọ news anyị go based on nta akụkọ anyị bunye ego o nwere reason na opia then o wee gwa ya na nke this year under his watch na ma asụtakwala oyibo asa confirm based on that na under his watch this year na onye ọbụla bụ onye Igbo chọrọ ịlụ ụlọ ịwụrụ nwa afọ Igbo nwere opportunity onye ọbụla bụ onye Igbo chọrọ ịlụ ụlọ jee tọpụọ mmanụ ma ọ chenjie mmanụ ma ọ bụ jee neta ụmụ nwa ma ọ bụ efe any reason ị chọrọ na ị ga-eru ụlọ darasta mana asa check godi achọrọ m icheki ihe ọbụla ugbu a butuo ịmana mụ na gị adịka gịnị onye adịka kulo da hapụ achọrọ m icheki anything ihe ọbụla yes ugbu a before biko ọnwụzi ahụ ka m eme guy asa na onwe ebe a na-egwu mmiri n'Ọnịcha mma achọ ka anyị jene n'ebe a na December and anyị afụgo free moto anyị aba na based on free post ya nwekwa m lizi mmeje asị na m alaghị ụlọ ọkwa ma before now anọ m na-achọ anointing oil mana nke a kaghị anointing oil ọ bụ na egwusie mmiri ebe look at me, look at the east ọ bụ na egwusie mmiri ebe bịazie pịa mpem pimple gịnị riri so na anyị na-achịata na nnukwu onye ọbịa anyị were na nnukwu onye ọbịa anyị na dadi o nwebu ihe ikwu bifo anyị agụọ news na ndị Igbo na-eme ọfụma nnọsi ntụ transport enyego aka wepụtagasị ụgbọala dị iche iche ọ sị na ya gwara ha ọyọtu ha na-ayọta nwa ha na-ekwu onye agwa akwelụ ụkwụ ọzọ agwụ ya anyị na-ekene godi gị na nke a ọ gosiri na gọọmenti gị na-alụ ọrụ yes ọ bụla ebe mmụọ si bịa sị na onye nwa is working is moving so mana ihe anyị chi ịjụ gị na maka na mma na ọtụtụ ajụjụ ndị mmadụ jikwa n'ọnụ na ndị chọrọ iso ụgbọala anụnwa wee naruo ụlọ kedu gasị enwere nọmba ha ga-akpọnwụ ka enwere ebe ha ga-abịa wee jụta ka o si adị kedu ka ha ga-esi wee mịa maka na ha niile ndị na-ege ntị ga-achọ ịma ka anyị nwee ike inyenwu ha that information ka ọ bụ na ọsọsọ na nganga ka ị ga-enweta nwe ya ọ na-efoli again just use ị ga-enenegodi bụ NAFDAC number idene NAFDAC number nenesie ifu na ọbụla ofu na cheke na so ebe a maka na anyị bụ gị n'uche kwa na onwe ihe ọzọ dadi biko gaa n'iru Igbo ekerekwe m n'ọzọ ihe Igbo na-eme dị m mma ya mere ndị arụrụ Igbo ọrụ arụsị ya ike ọ bụrụ na ị chọọ inweta anyị ị ga-ewere akara igwe anyị ịkpọ ha nne ya na ịchọ ya n'ụlọ Ekeresimesi aka ọbụla anyị ga-enyere gị nke ka nke bụ na ọha na eze ndị Igbo dị na local gọọmenti nọ na Lagos steeti anyị nwere chairman anyị nwere ebe a na-enwe meeting ije chọta chairman local gọọmenti ebe isi wee pụta ọ ga-agwa gị ihe ị ga-eme mana adịghị eme unu were akara dị ụta 808-3726-8946 08037268946 onye ga-enweta akara igwe abụ odeakwụkwọ ndị ọha na eze ndị Igbo na Lagos Secretary General nke ndị ọcha na-akpọ ya afọ ya bụ Everas Ọzọnweke ọ bụ nwa afọ Enugu steeti and ịkpọ ha nne ya ọ ga-agwa gị moto nke ị ga-aba na local gọọmenti isi wee pụta ọ bụrụ na Young ọ bụrụ na God is good ọ bụrụ na Chisco mụ na ha na-enwe mitiri anyị na-ekwu ụbọchị ọbụla chifuru unu mụ na ha ga-ekwu ha sitekwe na ụka ekwere ekwuo ọbụisi ka eji ekwe ya and ha kwere ekwe na ha ga-enye aka nke anyị nwa bụ ndị na-akwado ha ọkwa na ego ha na-ana anyị ka ha ji Igbo ji ekọnọmi niile ka m were nke a wee gwazie gị jụzie gị ihe iche maka na Sanwo-Olu pụtara sị na ndị Igbo nọ na Lagos na ha wụ
main partners Lagos nwe maka ihe a na-alụpụta maka ha si etinye aka na ekọnọmi ka isi chee ya maka ihe kwuru ugbu a ka m ji na-ajụ gị ajụjụ ọ wee eziokwu ka ọwa sị mba ihe o kwuru bụ eziokwu mana o tego ọ bụrụ na ọrụgo na bankị rụọ n'ebe ndị Igbo na-emechi ihe dị gbasara ego ma ihe a na-emechi ihe gbasara ihe a na-eme bụ azụmahịa ha na-azụ onye Igbo ọbụla bụ onye ahịa ma ọ gị nwa nwee the whole Lagos ịbụ onye ahịa ma ị bụ prọfesọ na-arụ bairo ịbụ onye ahịa ma ị bụ prọfesọ na-arụ injin moto ịbụ onye ahịa so eji ahịa wee mara anyị anọ ndị na-azụ ahịa na-eji nkọrọmike obodo niile and Sanwo-Olu n'onwe ya bụ ezigbota enyi m nwoke anọ ọmụnwa ka ọ na-ezi ozi gbasara ndị Igbo oge enwe pandemic ọ ya nwa ka o ziri ozi ma ego a ga-enye ndị Igbo ma nri a ga-enye ndị Igbo so ya nwa amagoro ndị Igbo bụ ya mere o ji wee pụta si nọọ ndị Igbo ka ya na-ene anya ka ya o kwere ekwe n'Igbo bụ afụnanya ekwe maka onye Igbo bụ igosi ihe o metụ ya aka o were ya tinye n'ọnụ ọ gwaghị ka o si asọ so o metụgo ndị Igbo aka kụziere ya na ọ ga-etinye ya n'ọnụ wee fụ ka Igbo si asọ anyị nwasị kwado ya wee banye ọchịchị so ọ fụgo ndị Igbo ihe ọbụla o kwuru maka Igbo bụ otu Igbo dị ihe nna ayọ ndị Igbo bụ ka anyị jisi ike fụgo onwe anyị n'anya maka na Igbo na-eme onwefa Igbo na-anụ onwefa mana nke a kwụsịgo n'ihi na nwa Jizọs abataghị ana Igbo nke ahụ godi nwa Jizọs abataghị ana Igbo dadị ka anyị nyezie ndị mmadụ ohere mana tupu anyị enye ha ohere o nwekwa ike onwe ihe ndị ọzọ unu megara ndị Igbo inwe ike ịgwa ha ka ọ dị ha n'uche yes nke mbụ bụ na oge m were ọchịchị ọha na eze ndị Igbo na Lagos steeti na June 2018 ihe mbugodo bụ na agwara m onye ga-achị Lagos steeti na ọ bụrụ na esi ndị Igbo anyị nọ na pati gị wee kwado gị n'okwu ihe ndị ga-emegasịla anyị o wee pụta na 2019 Disemba o wee kpọọ m wee nsị m ka ihe ya ga-emere ndị Igbo si ya biko nke ihe eburu ụzọ mee bụ ndị ya di ha rapụrụ ndị wido ọ bụ na ị nwee ike inyere ndị wido nọ n'ọha na eze di ha wetacha afọ wee nwụọ onwe ihe mere ha ọ sị m one ka ha dị si ya na ha erika mana onye ọ chọrọ ime ya mee o wee sị m weta ụmụ nwaanyị ndị wido nọ n'ọha na eze m weta up to 100 women o wee nye onye ọbụla 100,000 wow ka ha wee gbaa moto wee na ọnụ Disemba 2019 anyị abatago na 2020 Disemba anyị na-enekwe ya anya ihe dị ụtọ ahụ nke ọzọ kasị ibe ya bụ na ọ sị m uche kerie niile bụ ndị traditional rule enwe na Lagos steeti nke m nwa bụ onye ha nọ n'okpuru ya ya chọkwara ka ha wee gbaa moto wee na ụlọ wee tie fuel wee wetara ya 71 of them o wee nye onye ọbụla 50,000 dadị nke wee eziokwu wo na gọọmenti ka egodo wo gọọmenti of mere ndị mmadụ ihe ọma ya bụ ọrụ anyị dịka hapụ gị taa ị ga na-agụ ọma nwee ọgwụgwụ ka anyị nyezie ndị mmadụ ohere ka ha batakwa wee tinye ọnụ kelekwa gị n'ihe ọma ị na-eme ma kwadokwa gị maka eme ndị nwekwara ajụjụ ịjụ gị ha ajụọ maka fon nọmba anyị na narị gị kamgbe oke si gị na 08182426591 anyị emepego akara ekwentị anyị ka ị wee ike itinye ọnụ ọwụ na achị ka ị chọọ ịjụ ga ajụọ ọwụ nọ ikenekwa maazị anyị nwere ebe a Eugene bụ prezidenti ọhaneze ndị Igbo maka ọlụ ọma ha lụga ga-ekene ya ihe ọbụla ị chọrọ ịgwa ya ga-agwa ya 08182426591 anyị nọkwa na WhatsApp ị ga-ezitela ozi WhatsApp ma text message na 07080051850 WhatsApp ma text message nke ọbụla izite anyị ga-agụpụta ya ebe a nụnwa ngwa ka okay ele onye kpọnye ehihie ọma ehihie ọma nwoke ọma ka ime adị m mma ngwa anyị ga
ngwa gaa n'iru anyị ga na-eme ya sharp maka oge. Aha m Ekeresimesi na-akpọ. Okay. Ngwa dadi na-ege gị ntị. Ana m ekele ọhaneze ndị Igbo the president amasị ọrụ na-arụ Chukwu gọzie enyi o. Obi dị m ụtọ amịyọtaghị m obi dị m ụtọ when we today in fact I'm happy. I want that this kind of thing that we will Lagos State. In fact, only that now, only that now, understand now. So I'm happy. I'm happy. People go zero and everything go zero. Management. He said. Yes, because Obi the more because everybody do. I'm a people go zero. Thank you very much. Dalụrụ nwanne anyị nwoke Chigozie si onweghị ihe ọzọ nganga Igbo Radio Show rụga onweghị ihe ọzọ Hot 93.3 FM rụga na-awe na-enye ndị Igbo nọ na mpaghara Lagos obi aṅụrị si gị na nke taa na anyị ebutego ọha na eze okwenụ gị ihe akwụga ngwa na ọbatanụ ka anyị ma ihe gị nwa nwee ikwu. Hello, good afternoon. Ehihie ọma. Ehihie ọma nwoke ọma. Yeah, get going man. Udo dị. Ihe bio. Okay. Afa m Dozie. Dozie si Lekki akpọ nna nnọọ gaa n'iru. Onye eze ya dịkwara gị mma o. Ọ ga-adịkwara gị ma ezinụlọ gị. Echiche ihe ọma nke ichegara gbasara ndị Igbo onye nwaanyị ga na-edu gị. Ị ga-akọ na uche nke ị ga-eji wee chịta ya ọfụma. Ihe ọzọ agaghị akpọ gị ihu ndị ọzọ agaghị anwụ gị. Ọ ga-adịrị gị na mma nwanne m. Anyị na-ekelekwa ndị redio steshọn nke nyekwa ya ohere a iji wee nụ ọnụ gị. Ka Chukwu mezuoro anyị niile ihe nke ọbụla anyị yọrọ ya n'afọ a n'aha Jizọs. Nke wu eziokwu wu n'obi dị ndị Igbo ụtọ ọkwa ma eme nwata ka eme ibe ya gị na me obi adịghị ụtọ. Ịnọ n'ọchịchị iwe onye Igbo na-achị ndị Igbo ime ihe ga-eme ha obi ụtọ ha nwụrịkwa. Ehihie ọma. Onye nna mpa kakao mpa tem for you. Ọkwa nna ekwunyere tem choi mpa choi. One and only. Inweta onye ọzọ ma anọ fake. A ga-adịrị gị na mma adịrị ezinụlọ gị o ihe ọbụla itinyere aka mmaji pụrụ mmaji o. Isaac vi oke ngwa gaa n'ilu nna nnọọ. Ọ bụ otu a ka ndị ọhaneze a na-achịkarị anyị steeti na ihe karịrị anyị mmasị ọhaneze ndị Igbo na-emere 2018 na ihe adị obi dị m nnọọ mma ya. A na-achị anyị na dis that means that anyị ncha nọ na Lagos ebe a nwa obere omenala na-anakwa isere ike 4-5 ihe ndị na-adị mma. Chukwu bike anyị. Ndị mmadụ na-arọkarị 4-5 a na-anụ na asị na ego moto erere ndị ka ahụ na-emezula gị onwe onye ga-asị na mmadụ agwara ya. Ọ eziokwu nwanne m ya dịrị gị na mma ụmụ gị ga-aka gị o. Ise dalụrụ nne Isaac si vi wee kpọọ nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne ị na-eche ka aka ọlụ gị ka o si ọ bụ kịta anụnwa ka ị gbanyere redio gị ọ ka bụkwa nganga Igbo nke a na-abịalụ gị Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. n'ebe a nwanne anyị na-anọ here steady na-ebunye gị update na ọkwa mkpọ oge 24/7 247. Hello ekpe. Hello mpa. Ehihie ọma. Ehihie ọma nwoke ọma. Ehihie ọma o. Onye isi ekele m go afọ mbụ onye na-etesi m soro n'afọ. Ọ ga-adịrị gị na mma. Ga-adị nnọọ o. Ọ ga-adịrị gị na mma nwanne. Onye nwaanyị ga-adị ike. Ọ ka o si mee. Ihe m chọrọ ikwu bụ ịma n'ebe ahụ nọ ihe na-eme inwe ike ịma ihe na-eme mana ndị nọ n'ebe tere aka na-arụ elu na-anụkwa ihe na-aga makwara ka o si na-aga. Ọ ga-adịrị gị na mma. So ihe mara pasịna dịka a na-eto uwe n'oge onye nọ n'akịka a na-eto ya. Ọkụ ume. So onye nwaanyị ga-agụ mejisi ike. Onye kere ihe ọma ekele ya.
so ihe m chọrọ ịkọwata bụ otu anyị ji wee wepụta ka ndị be anyị na-alụ ụlọ maka na ndị be anyị kwuru okwu na ndị Igbo so ya wee bịa so na ya bụ ndị agha asịgo oge rutewo oge Disemba ka anyị gaa nọrọ Lagos abụghị obodo anyị were duru na nwenne ihe anyị kwuchitara eme ka anyị chete 1997 n'oge anyị gara Lagos ọgụ bịara Lagos ọhụrụ onye na-ejiri ego moto anyị na-eweta ụgbọ nkụ o nwere ihe ndị anyị na-akpọ 911 batabanụ o rughara ihe ketiri onye ọbụla abata na ezigbo nkụ eburu onye ọbụla na-ana ka ọ bụrụ na ị nara obodo nnado nne ga-atụtana gị anya nna ga-atụ gị anya bikọs ọ na-erite na iri nne na nna ha na-apụta afọ ebe ndị ọzọ na-abata ga-adịkwa nwa ya ọ nwụrụ anwụ ka ọdụ ndụ ọ bụrụ na ị nwere ihe iji bata ma na-atụrụ gị anya aha adịgo mma ịbata onwe ha nwere na-akarị nke ahụ n'ebe ndị nne na nna nọ asị m afọ gị anya ọ bụla onye anyị achọọlụ nwaanyị achọnyelụ gị nwaanyị o nwere ike ọ bụrụ na ị nọtege ka asịsị jutie kama ịbata achasị ya na chide ka anya ego nwaanyị ka ị nọrọ n'ụlọ onye ahụ abịa nọrọ ka nne na nna ya na-afụgozi anya n'ọta n'ọdụ ọ bụrụ na ị nọ n'obodo ndị ọzọ ọ bụrụ na ị nwere ihe na-eme ịbata n'ụlọ afụgozi gị o nwere ndị na-achọ nne na nna na-achọghị mma ma onwe ihe iji bata ihe a na-achọ ka afụ gị anya afụgozi na ịbatara dịka ndị ọzọ si ịbata yes ya mere anyị ji wee tie ya n'ọchịchị mụ maka ọkwa na anyị nwa bụ ndị na-akpagasị n'obodo bụ ndị na-aba moto ndị ọcha na ndị bi n'Ikoyi na ndị bi ihe ha na-aba bụ plen ha ji eyowa ndị plen mana ndị nke moto anyị na-aba n'ụtụtụ na abalị a gwara ha na ha ga-ebunye anyị moto ndị enweghị ike ịkwụnwe ụgwọ moto ọ bụghị anara anyị 20,000 n'oge na-abụghị Ekeresimesi eruzie na Ekeresimesi anyị kwesịrị n'ụlọ anawazi anyị 40 arụ ka ọ bụ anyị na-eme ezigbo ihe asidenti amadịzi anyị na-eme ihe Chukwu chọrọ asidenti amadịzi na moto unu ọ ihe m gwara ha wee kwete ihe mere bụ nnọọ ọchọ ihe arịba mma ihe tụtagodo wee buru nso onye ọzọ ya na-abịa anya na-atụkwa esiri onye bụrụ taa mere nna ahịa Chineke ya agbaghị ume onye nwaanyị anọnyere gị ọ ga-adịrị gị na mma ya dọrọ unu na mma ya nwekwa ihe m chọrọ iyi unu biko o nwere ike ị ga-esi wee nyere anyị aka na redio steshọn ịnọchịta bikọs anya redio steshọn anyị nwere ebe anyị na-enwe anwụrụ onwegodo ka ị ga-esi wee tinyere anyị ihe dịka ọbụgodo ihe ndị oyibo na-akpọ 2 minutes or 5 minutes ya nọta ka ọ dịkwarị mma anyị na-enwere agwa ha nwere bikọs ihe abụkwa na ọgwụ hypertension ka anyị na-eri ha onye ọbara mgbanyere ya na-eme mana ọ batara na ndị iwu ya ego bekee ya batara na onye ọbụla amụba amụ ọgwụ ka m na-ele ihe jisi ike nwoke ọma iji okwu daalụ nne thank you very much thank you onye mmasị Ikorodu wee kpaa based on that ka mụ abụọalụ gị steeti ọbụla m kwuo ifele emebe m nwa na ya yoho ha ọkwa mkpọ gị ngwago Dadi Cheke na nganga Igbo radio show na Hot 93.3 FM nke gbasalụ ndị Igbo ndị ọ na-achọ ịkọwa na bụ onwekwa ka esi wee nwee ndị na-emepụta afịa n'ala Igbo ndị Igbo na-eme ọfụma chọọ ka etielu ha mkpu ahịa agwa ha na nke a bụkwa nke ndị Igbo na ha burukwa bịaba ebe a ka anyị tipụkwa dị mkpu onwekwa ka esi enwe ọgbakọ ihe dịka mitin ndị ọha na eze ndị Igbo agwa anyị ebe a ya eme anaụnsment onye ọbụla eje chọba lokal gọọmenti ebe ọ ya eje banye n'anya na mpaghara Lagos sọsọ nke awụ nganga Igbo 1 nke wu nke ndị Igbo nwekwe bọọsụ ya enweta ya na-awụ na 93.3 FM Hot FM n'ime Lekki ọgwụgwọ ịchọ ya ebe ọzọ ịma nweta ya mana ịchọ ya ebe a ị ga-enweta ya ọ ihe mere o ji kwuo otu ahụ dadi ị nụrụ ya na ịgba nda nwanne ihe ibugodi bụ tozo nọ n'ofe akwụ ọkwa mkpọ gị ngwago na mụnwa ekwuchago olu gị gbamgbam kaka wee nna temfoyo kpoi ada bekee ana m ekele ekelekwa m gị nwoke ọma ana m ekele ọ ga-adịrị gị mma ma nwanne m nwoke Igbo adịghị abụọ n'ụwa niile Igbo bụ ofu ọ na-agba asụ Igbo sef asụọ ya sị gbabe ya maka ọ bụrụ egwu okwu Igbo niile ebe egwu ọkwa eziokwu udo ga-achị na ndụ anyị
onye were n'ihe nwata enu aka fụba ya ofu ya ewetuo ya ana ịgba yes ife nji wega na-esi abụ ajụjụ ka nji ya bịa ọ dị mma bikos o nwere ebe mfụrụ o nwere ebe nna mmadụ na-ekwu bụ osi ya ka esi mee na ndị mmadụ parents ada akpọ ụmụ fa na vileji bikos ife nji wee jupụta ajụ a bikos ụmụ onye ọbụla na-ekwu bụ osi ya ọtụ nke ọgwọmenti okwu na sisi ụdịgịrụ about 25 years now ọgwọmenti okwu about sisi o ji wee mara ife n'ọnụ abụkọ vileji na ụmụ ha dị ebe ude nne so mụnwa wee na-ajụ keru ọ maka ego moto ka ife merunu na parents ada akpọ ụmụ ha aga vileji eje egosi ndị befa na-ekwe ụmụ m kedu ife kpatara ya nụ o nwere ọtụtụ ife mana nke m ga-agwagodo gị bụ nke mbụ mere ya bụ ego dị n'ogwu mana enwe ka esi eme ị ga-anọnye mmadụ nso ndị be anyị nwetagoro ego dịka ndị na-nwe ihe gbasara moto eji agba transpọtụ na abụọ bụ na ha na-ana 10 naira oge enweghị ha na-eme n'ala Igbo emume onye ọbụla ga-abịa gosi onwe ya o rukwue oge a ga-emezi emume ha etie wenye ihe eji akwụ ụgwọ moto wenye ya enu ọ bụ na unu dị ụmụ ịnọ nwoke bịa Lagos naanị ya fụ ebe a nụrụ nwaanyị bịazie mụ ụmụ ịnọ tinyekwa ụmụ ya ha adịzi isii ọ ofu ego moto ka ọ kwuru oge ọ na-abịa nọkatakwa afọ ụfọdụ akwụkwọ ego ofu onye abịazie tie mmadụ ịnọ ọwa dị isii ibu n'ahụ ụlọ ọ gaghị adịzi n'mfe nwanne m nwoke ego moto so na ya ụfọdụ bụ ihe ha ga-erikwenụ ma ihe ha ga-eme na eruo nke ọzọ ọ bụla anyị na-eme onwe anyị maka ịmụọ nwa na-asụrụ ya oyibo ịma na oyibo na ọ ya amụtarịrị oyibo ị na-asụrụ ya oyibo n'ime ụlọ ị naghị akụziri ya asụsụ Igbo ọ ga na-eme n'ụwa maka ebe o si pụta ịsị ya na ị nwere nwinchi na be unu ọ sị na e nwere nwinchi na be unu ihe gwara ya ka ọ ga-ekwe ụjọ bụ ndị na-ebukwa ndị mmadụ na dewe ha na Lagos ha anaghị anụ ụlọ dewe ha n'ebe obodo ọbụla ha nọ m nwejego mba ụwa niile mana ihe m na-eme bụ ihe ndị oyibo na-akpọ artwork ihe atụrụ atụ ọmụnwa bụ nke nwe Agụene Art Foundation the biggest museum enwe na West Africa na Lekki Phase 1 at Marriott Way in Lekki here onweghị obodo niile ma ejebeghị onweghị onye ihe ọma na-agara ihe na-agara ọfụma agaghị alaka ịna n'obodo nna ya ịbụrụ onye Cambodia inweta ego na Nigeria ị ga-ana Cambodia ka ndị be unu wee fọ gị so ọ anyị nwa na-eme onwe anyị mana otu o si na-adị ma ekpere ma omenala ndị Igbo anyị ga-na-achị azụ n'omenala ndị Igbo ọ ya mee ke ka mkpa wụ that this year onwe ọzọ onye nwezi excuse na-agaghị alụ ụlọ except ma ịchọ ọzọ onye ọbụla bịa n'ọha na eze ọ bụ na ị nweghị ego moto a ga-enye gị moto ga-ebuna gị ana nna gị ozugbo erukwu oge anyị na-apụta anyị dowere ya from 5th of January to 20th of January onye ọbụla gbagote the same favor ị nwere oge ị na-anata Lagos so ihe aka anyị chọrọ ime Daddy biko kwuo ya ọzọ from 5th to 20th. Yes, ndị ga na-achị back na Lagos January. Going and coming. Favor ọka ihe enwekwe. Ịnụgo ya. Anyị ga-edowechi ebe ọbụla moto si n'aka ndị ọha na eze na-ere odu. Biko ka anyị kpọọ nọmba ahụ a ga-eji nweta anyị ọzọ. Mụ na ndị ihe na-eme ọfụma n'ala Igbo ga-enwe meeting n'izu ụka na-abụọ na-abịanụ gbasara ndị Igbo ihe na-esiri ike. Maka oge anyị ka anyị kpọzie nọmba ahụ so that anyị nwee ike ha nụgo nọ from 5th to 20th. Yes. Nọmba a ga-eji nweta in case ha chọkwa Igbo na-ege ntị nọmba ị ga-eji wee nweta ma ọ bụrụ na ị chọrọ isonye na ndị ga-esonye moto ọha na eze bupute wee narụ ụlọ nakwazi iso ha wee nachiyata cheta na nọmba ị ga-eji wee nweta onye bụ Secretary General ọha na eze ndị Igbo na Lagos State bụ 08037268946 ka mkpọkwa ya ọzọ 08037268946
4746 Igbo nwere ihe ha na-ekwu wee sị na ọnụrụ karịa ibie. Afa ya bụ Onowu Ọzọnweke. Onowu Ọzọnweke, the Secretary General Ọhaneze Ndị Igbo na Lagos. Ụfọdụ inwe ike ọ bụrụ na gị nwa na-ege ntị nwee ike n'aka si gị ike na ị ya agbanwu flight dịka nnukwu mmanwụ si wee kwuo maọbụ na ị ga-akwụnwu ụgwọ moto, mana ọ nwekwazi ike ọ bụrụ na ị ga-agbanwu flight ị ga-abịa rejista n'aka ndị Ọhaneze, mana ọ ya bụ sọ ori APC ka ọ ya aba maka anyị na-enwekwu discount for air. Asa na onweghị onye nwe excuse anyị ga-efezi efe anyị ga-efezi efe si ka anyị chịkọta ya ọnụ. Dadi biko onye anyị your last word ka anyị bịa lawazie ihe nwere ike ịgwa ndị Igbo nne na-ege gị ntị ugbu a. Igbo o nwere ihe ka iji ofu obi na-arụ, ofu obi wee biri. Anyị bụ nwanne, onye na-anya isi Imo, isi Abịa, isi Ebonyi, isi ebe ọbụla isi, Igbo niile bụ ofu, Igbo adịrị abụọ. Anyị bụ nwanne, ka anyị na-akwado onwe anyị, ihe ga-adịrị anyị mma. Ekene m unu. Ka anyị na-akwado onwe anyị, nke ahụ bụ ihe dị oke mkpa. Bụ abụrụkwazi okwu mmechi Chief Solomon Obụla ya Eugene bụ the President General Ọhaneze Ndị Igbo na Lagos steeti ji wee na-emechi. Anyị wee na-asị gị daalụ n'ebe anụnwa ka anyị ga-achịkọta ya ọnụ mma ya akpụ n'oge nganga Igbo bụ nke bịalụ gị n'ụbọchị tata bụ Tuesday na ụlọ mgbasa ozi Hot 93.3 FM Lagos. Afa nke m bụ Nwiyo. Chọta m na Facebook Nwiyo, Instagram Nwiyo, Twitter Nwiyo. Wee na-asị gị onye afọ taa ka afọ echi. Onye afọ taa ka afọ echi. Ha nke m wee ego bekee ịchọ m na Instagram ihe ị ga-eji achọta m ka Ego Diva KAEGODIVA, na Facebook nwa ka Ego Stella Okoro. Biko ka ọ dị na Thursday mgbe a ga-ewetarekwe gị ihe ga-enye gị obi aṅụrị ọzọ. Kachifonu.